ọ bụrụ na ịbụ nwaanyị mụrụ nwa ọfụ maọbụ na nwunye gị mụrụ nwa ọfụ na-ekwu bụ a day old, 2 days, 3 days, 1 week. O nwere ọya a na-akpọ nta na-eme nwata. Ọ bụrụ na oyibo ọ bụrụ stomach bite. Ịma nye bụ ọya bido gị bụ nne ama nlahụ ụra, nwata ahụ ama nlahụ ụra. Ị ga na-enye ya ọgwụ dị iche iche ka ịma na ya bụ nwata afọ ya aja ajụrụ oyi na ihe ị ga-emere m ka o nwee ike ịdị mma. Ọga, ọ bụrụ na nwunye gị eruo ime ọnwa asatọ, ya 8 months pregnant, madam, ọ bụrụ na ịrugo 8 months pregnant, biko na ihe ị ga-emere m, jee gotere m coconut dowere nye. Ọ bụrụ na ị gara ụlọ ebe ị ga-amụ nwa, biko were coconut a. Ama na ndị dibịa dọkịta bekee ama nkwe ka ime ihe n'iru ha. Ọ bụrụ na ịmụcha nwa n'udo na ọṅụ, ihe ebe ihe izizi iyi echewe nwa gị tupu ichebe ya ala. Ọ bụrụ na igbuwara m aka oyibo, mmiri ya ka ị na-edi, weta mmiri aka oyibo tinyere nye na gịnị na feeding bottle, then wetara m a spoon, smallest tablespoon eji were eche nwata amụrụ nwa ọfụ, chere nye mmiri aka oyibo 3 tablespoon ka ọ nwa.